nka ya tukucha mu ma bụ Udelegwe onye ya anaghị etugo enyi ya nke enu tukucha mu onye ya anaghị aga onye ya anaghị enyi ya onye ya anaghị etuku mbọ ndị kombu na-etuku Udelegwe be ha Udelegwe ọ bụ ha bụ Ogbudeligwe ndị ọma anaghị etuku n'anya gere ntị iwere ọgbụ ha shimokpa ọ na-eyi Ficus carica, that's the botanical name. Yes. Ficus carica. They were smoke one on the onye chọrọ ịtara ya tara ma iwere ọkpa ahụ anyị gbachara shimokpa ọ furu ihe na bụ mgbe ọ nọ Bono. that ka isi gwa ya ka o si akwụ short and simple. But this one, we want to this one, different species. Guarantee. Besides, listen, guarantee. Besides the species, anytime they do no come on a Lejja, as soon as we hear around, on that guy, of no mother, of no barned, you back a liquid. No Buhaka, Obollo-Afor liquid. Munagum very hot, that Munego. You can have fresh junior name, Mama. A catcher, Haman in the Tajuquese. The way you don't know Buhama, Beverly. You quite the same as to deliver for Goma. About the during ceremonies. Only Balanum your name. No. Look at it. You know, to the time of Banner by your name. Other guy saying that somebody in the high court, you stand in the high court, you call a anybody who are committed a serious offense, yes. If you are condemned to stay here, you are finished. And this Ogbu is a sacred tree. No amount of anything. And the judge is shandy. Yeah, what will you shandy? Only can't work. Showing you the efficacy of that thing. Uzo ho na abo dije kunu ba hu ndi omutuku uzo de ana mgbe ala dikwa na mgbe ele ma bụ Oyogwu ọ bụrụ na ọ mashi ndị anyị na-akpọ ụmụlọlọ bụ ebe a ụmụlọlọ afụta ha ebe enu ma welie anya ụmụ mashiri na-asị na ọ bụgo ba anyị o No bugo banyo. ọ bụgo ba anyị o ị nọ n'ime ụlọ anyị nọ n'ime ụlọ nụma na ị nọ obegoso na ọ bụgo ba anyị o ọmụ atụle n'igwe adịghị eme na ọ bụgo ba anyị o anyị nọrọ bego nụma na anyị nọ obegoso na ọ bụgo ba anyị o. And the point is this: age that thing, you know, annual calendar. Case account days and weeks, increase, and the rest of it. That is buying. If you look at this place now, come. Yeah, about Oyogwu. This is where our ancestors created calendar. At the end of the month, we have block by young Tebas. Obogobanyo, you say Obogobanyo. The whole year we shout Obogobanyo. We don't want any evil to come to us. Okay, now God just remember. God has this one. I got for that month. On after Agbam, not block Agbam. Not block come this one. Yeah, that's no Obogobanyo. The whole year we shout Obogobanyo. Amazing cash in Kagaret. So from this thing, Dubai, Mulike, egg, days, onwa, and the rest of them. From this thing. One after I get my year Kuruna, Cobon one fish. Ọmụ eshile n'igwe. Ma bịa na ba anyị Lejja na ọmụ eshile mere ha. O mere ọnwa mvọ, o mere ọnwa ebo, o mere ọnwa eto, o mere ọnwa eno, o mere ọnwa ise, o mere ọnwa isii ndị anyị na-aga n'ọhụ. Anyị na-eri ọnwa tegina na-eri. Ọnwa tegina. Ya bụ anyị na-akpụ. Ada debe anyị mụrụ Lejja lile. Na-abịa shwa bishop. Bishop. No, ihe ụka na-eme ike. Ndị ha bụ ndị nna anyị ụmụada Lejja.
Ndo yishi. Asemundo amgame ana akwado za aka na muto ka. Oya beze ndio. Amo yishi mu adale. Umwa ohabo. Ewe 3 administration in Lejja. Ndo Lejja ndo ha. Ndo mada. No my God. If you could do Igwe and his cabinet and time union and rest of them, government and rest of them. So on the high, you have cool Lejja, be into mind, Jimmy. And I got a car. As a Jordan Hedge, that's like a like it. Huh? You have a no, I can't forget for Let don't be like a he had very serious. As you can actually, yeah, everybody, Napa, and a church, and a boha, when you see. Don't like it when they wolf take a chimney in Paran. Chimera little Napa book. Ezendium Lejja lile. Adoka Benedict. Adoka Benedict. Okay. Moyema koyo. Name le na magaro. Oyema koyo. Emaga oyema koyo. Be mo na ma juga abo. Mo na ma da abo. Nke ma de mi go. Nke ma de mi go. No go. Gede nga bo yishi nka agwanka afole be adege na notama Akwa obo. Gara ha no libo yishi o tego mena ka adam Amalega. Mane mama no mum amalega ma. Ngbom Mbatiri ma ba. Mbatiri ga Ebum na eku na ma ntiri. Nga na atata. Echigida ni na obu. Zilam difutaru do na ka ha. Na abonye jekonko mananya. And that time I'm like onyo nanya abonye mananya futara na mad. Uko. Nanya mara. talking about Bonye mananya chiru do no ka ya agbagba. Oh na kalima. Inuga. Uchanya kibute waters. Ameze nka kibu. Boy hagoka. Mbo eze Virginia. Abraham. We were 3 quarters. Ekibute eju na wal. Onwe ndi omu le choro ime. Na be mo ba na ko. Nka asele le likite bia onye ko wal je gwa. Ha le likite zu. Yes. The government shirike. Eji ha achi ndi omu. Wal ja ndo wal. Wal abia. Onwe lo chire. Onwe lo chire. Iyo lege na dikwa mo oyi. Original bi eho. Original ko ma wo. Gba ne ki iyo lege na English. Aka. Ba ne kaka. Na ba aka. Ele teme o. Aka diola. Osuji, ganisi anya osuji. Osuji. Yes. Oh, osuji. Darun. Eklemu no, darun. This is called Odegwu. A fertility shrine. Prof, what you fertility shrine. Odegwu. Don't worry. Oh, on the back. Then I have one doka. They broke all the pinnacle like this. They cut it off and removed the iron in the Lejja. That's the iconoclastic. I'm one water. They cannot. This thing like this. They shouldn't. Can you hand a Lejja? Yeah. How many have here? It is as it is like that. And since I was born over 70 years ago, I don't know why I say I tear. Now this thing. So I'm one mother. Okay, I'll be back. Yes, 1 man. Okay. 1 man will for ceremonies. I now come to belong to this particular child education. Igwe. I can remember them. Cut it.
ụka nwa asịrị na ọ bụ anyị na-eme but ndị anaghị eme anaghị eme igwe chike ga-eme ama sọpọtụ 100%. I know. Lere ya ọ na-adụ 2 ọ na-adụ 2 dị onye ka na-eme ka na-ebe yes onye isi you don't know Emere onye isi na-abụ. ọ bụ onye isi na-abụ na ọ bụ nwere ndị ọ bụ ọrụ ke adụ 3 is Lejja ụmụ lọlọ ụmụ nwoke. You can't You tell them you come and do the libation and the rest of them. How much they make? Yeah. Good see. 1, 2, 3. Bring the 3 quarters. Is a Lejja. Is a what? That is Nubodia levis. That's the botanical name. It's of significant importance in all aspects of Igbo traditional startup. You can never do it to Greece. Yeah. It shows many things. I was given 54.5% University of Keta accountable at anthropology class because I'm so Anthropology, all good. I did sociology and anthropology. Urabani. To Kulam, Para Sheba, Isheba Gahed, or Sheba Gahereba. You cannot. These 2 places. Well, guardian spirit no eba. Gamu no eba no eba. That guides this place. And we no go maba rituals. No overuzoma. Because we should. Osheba Bogote. No Bogote to that place. Oga Oshuhu round. No solution of home go through. Badawa. All the masquerades in Eba, Esoria. We know to go there Ben to Babo. They made their rituals. As they are coming through this place, the 11 families, do not count the 11 families, clans, making up. I am the second largest village in Lejja. Who will be the first? I am the second. And as though Namu gave Naguzo. And I look the Udelegwe. Easy. What does you line up? You then walk up and then turn this way. No struggle again. In a so mad, Imaribo. You can hear a gap from here to the end until you get to Belenavo. You fall, and if you fall, somebody will die. How? But we stopped that type of belief. That aspect of it. Yeah. Because when I came back from London in 1981, 82, somebody was Amaya. There was cry. She asked her that there is something happening. The ancestors of Shrine, not Sramogun. When you had a manager, no one will have got to her. So, and so the next person, Woluji, will it some move. Hagaba. The man can't move well. The man who acquired. So they went and came back, nothing happened. So since that time, you could get the man in the made it. But if you take a gallon, 2 gallons, they do like this and drink it. Mother come in and I have. and then I say, give that place and come here and stay on this thing. Sit on this thing. Let me check. Exactly. O nwere osisi debe anyị aja agụshi unu ibi. All the number they there are no place they let all except that place. Asị na onweghị mgbe ọ dị ma abụghị na ugwu dị n'ụka na ụka. Ibi. All the number they Mmiri kpọrọ anyị jụọ maịrị na abụ. Ofu ma ọmụshịa. Oshọmshịa. Ofu ma ọshọmshịa. Ọ ga-ada ebo. Naanị mgbe na-edighị ọshụ. Before na ụmụ amụhụ na oje adịghị efukwe m ọzọ. N'otobo ha ba. No, we keep from boss. Ndị mmadụ sịrị na ọ dịrị n'ọnụ ada ha. Amụlega anyị mbọ. the drug, I am the Ibi be ha. I suppose you may research when that drug. Ada ha anyị ahụgo We shall show you on a like this. Look at it. They are not
Wolf, this is the Ibi thing. That corner. There is no place in Lejja in which you have in Lejja. Never. Before, we call it Beba. On one, after Beba. Well, before this one, another one will come out somewhere else. To replace it. Yes. But now in Bundin Mag, the efficacy of the fruits. Only the journey, only the Beba one day, we could have back then, a journey mog. So, but I have not found the botanical significance of the listen. Ibi. Only Lejja, you come about the Igbo Aga here. Measurement of the scrotus. I'm a baby. Oh, guarantee. That's the seed. Yes, oh, the Ibi. So anybody see Lejja, get here like this, you know what the Ibi. So if man bag there, you run. So these are the things you want to shout out. The archaeology and the general lab, money that thing in Baru, it's a very serious. Archaeology. Can I touch it? Can I touch it? Yes, bring it. I have the work of archaeologists, that botanist. Botanist, yes. Botanist. You take it to botany. I'm not the name. If you can do it, use it. I grant you that. Okay. Carry on. Okay. I'm not. That's it. We are